Ekelekwa m gị ọzọ dịka isiri gbara ya bụ egwu. Amara m na abụ ya bụ egwu efere egwu mere ndaba ndị egwu na-agbalịala mana asị gị nke bụ eziokwu bụ na ụwa anyị nọ n'ime ya. Ụfọdụ na-asị na onwe gị isi, ma mụnwa bụ nwa Afrịka na-asị gị na ụwa nwere isi, n'ihi onye na-ama gị otu ọ ga-eji biri ụtara etiri n'ọba, o nwekwara n'isi nwere ọdụ. Ha na-amabi ya n'etiti abụọ ya mana ọ bụghị otu ahụ. Onye maara ka esi esuru nri, ị ga-esiri isi mee gịnị? Biri ya bụ ụtara nri, suru ya n'ofe, ọ bụghị mmabi ya n'etiti abụọ. O wee buru okwu. Cheta na ihe m kwuru tupu anya ga ezumike bụ take responsibility for your life. Ọ bụ gị ga-eburu gịnị? Mkpa ma ọ bụ ibu nke ndụ gị. Ọ dịghị onye ga-eburu gị ya. Ọ dị gị n'aka. Ihe ị chọrọ ịbụ ka ị ga-abụ. Mmadụ agaghị emebiri gị ya. Ọ na-eju m anya mgbe ụfọdụ ga-abịa bie ndụ bikasịcha ndụ, ha sị na achọwala ha si na vileji ha, nke o jikwa bụrụ nwanne nna ha, nke o jikwa bụrụ nwanne nne ha, nke o jikwa bụrụ ndị ya na ha bi na yard. Mana asị gị enwere ike ọ bụghị ndị agbata obi gị, ma nọrọ ọdụ lee anya marakwa ma ndụ gị ị na-ebisikwa ya ebizi. Nọ nnọọ ka ị na-ebi nnọọ ndụ otu o siri mee gịnị mmasị gị. Ọ bụghị ya. Enwere ike ya bụrụ na ị kwenyebeghị n'onwe gị. Kwere n'onwe gị. Kwenye na o nwere onye ịbụ, na o nwere ihe ị ga-eme. Kwere ma ọ bụghị gị na onwe gị mmadụ ọbụla ọ bụ. Ọ bụghịkwa n'ụzọ inye isi, ọ bụghịkwa n'ụzọ ngala, ọ bụghịkwa n'ụzọ ime ọnụ. Kwere na o nwere onye ịbụ, n'ịdị gịnị? N'ịdị ala, n'obi umeala. Ọ bụrụ na ị nọ ya na onwe gị ihe ga-adị isi, kwere na ị ga-abụ ụdị mmadụ ahụ. Dịka m gwara gị n'isi mbụ na mbido, bụkwa na onye kwere chi ya ekwere. Maka ọ bụrụ ma ị kweghị, ọdịda gị mere gịnị? Ọ dị nwa mfe gị daa, mmadụ agaghị akwatụrụ gị jiri aka mee gịnị? Kwatuo onwe gị. O wee bụrụ ya. Elee otu ị ga-eji gị buru ibu banyere ndụ gị? Ọ bụrụ ndị iti ha sị give up all excuses. Ihe ịkwụta, hapụ m ihe ndị ahụ. Asịkwanụ na m maara na m gara eme ya otu a, ịhụ nwanne gị nwoke gị taa ya ụta, ọ bụ ya mere ọnọdụ gị ji dị otu a. Gị hụ nwanne nna gị gị taa ya ụta, ọ bụ ya mere ọnọdụ gị ji dị otu a. Asịkwanụ na m gara ụlọ akwụkwọ, ọnọdụ m agaghị adị otu a. Ọ bụghị ihe ndị ahụ. Kama ị kwenyebeghị na ndụ gị, na gị nwa na onwe gị, ị kwenyebeghị na o nwere ihe bụ. Ị kwenyebeghị na o nwere ihe ị nwere ike imeli. Ị kwenyebeghị na ihe dị mma nwere ike isi gị n'aka abịa. Dịka mgbe ụfọdụ hụrụ Jisọs Kraịst nwa David bụ nụnụ nwa Jekọb n'elu ụwa, mana anyị maara na ọ bụ nna anyị onye anyị na-agbaso. Mgbe ụfọdụ hụrụ ya, ha sị o nwere ezi ihe nwere ike ịpụtali na gịnị? Na Nazaret. Emechara ezi ihe pụta, ya wụrụ onye nzọpụta nke elu ụwa. Ụjọ atụkwala gị ihe ndị mmadụ na-ekwu banyere gị, kama kwere na onwe gị na o nwere ihe ị ga-eme. Ọ bụ ya ka mkpa. Mgbe ọ bụla i jiri kwenye na o nwere onye ịbụ, na o nwere ihe ị ga-eme, ọ ga-adị mfe nụnụ. Ị ga-agafe ya. Ebe ahụ ndị ọzọ bara nke ha na-enwetaghị onwe ha, ịbaa ya site n'okwukwe ahụ ị nwere na o nwere onye ịbụ, ị ga-emenwu ya. Ọ dịghị n'aka mmadụ, ọ dịghị n'aka, ọ dịkwa Chineke n'aka. Ọ bụrụ na ị ga-ekwenye, ọ ga-adị isi. Mana ọ bụrụ na ị ga-ekwenye, nke ahụ bụ n'ebe ị dara ya. Dịka m gwara gị na mbụ, ọ bụkwa na onye kwere chi ya eme gịnị? Ekwere. Maka nwa nnụnụ nọ n'elu na-ebe abụghị na ọ bụ onye mkpọtụ, ọ bụ okike Chineke kere ya, were ya bụ ube tinye ya n'ọnụ. O nwekwara nke Chukwu tiri gị n'ọnụ.
tiri na ndụ gị ma ọ bụrụ na ọ ga-ekwe gị nghọta. O kwe gị nghọta, ị pụrụ ike ime ya. Kwenye na ọ ga-adị isi. Ikwenye na ọ ga-adị isi, a pụrụ ime ihe niile site n'aha Jizọs. Akwụkwọ nsọ kwuru ya, ọ bụghị naanị nke ị na-anụ m n'ọnụ. Ikwenyeghala, ị ga-ahụ na o nwere ụdị mmadụ mere gịnị ịbụ. Mana asị gị ebe ọ bụrụ na ọ dị otu a, ama m n'eziokwu agwala m gị na ị ga-ahapụ ihe ịkụta niile dabere n'onwe gị. Hapụ maka ihe mere echi dabere n'ụbọchị taa. A sịkwala sị na mma m gara eme ya taa. Mgbe ọ bụla ị na-adabere n'ihe ịkụta, ọ naghị ekwe gị ka ị na-elepụ anya n'ihu. Ị na-echeta ebe ị mere mmegheri, ọ ga-enyekwara gị aka. Mana ịdaberezie n'ebe ị mere mmegheri, nke ahụ anaghị ekwe ka ọ dị n'ihu pụta ihe. Ebe ọ bụ na ọ dị otu a, mana asị gị biko dịka na-adabere n'ụdị mmadụ ahụ bụ na o nwere ihe ị ga-emeli, ka anyị ga-agbarịtakwa ya bụ egwu ọzọ. Dịka na-agbarị, jidekwa ukwu gị aka ahụ, ma jide isi gị. Achọghị m ka achọ isi gị achọ nke a ga-eji ukwu ekwepụ gị. Achọghị m ụdị nke ahụ. Ọ bụrụ na anyị laghachite azụ, anyị ga-ebidokwa ebe anyị kwụsịrị. Agala ebe ọ bụla.